ndị ekpere nke ọnlaịn na-arịọ Chineke maka ụgwọ nke ahụ nke mkpụrụ obi nke ndị otu ha niile. Greg na Sola Ọgamaka na-ekele Chineke maka ekpere nke ọ zara ha. Tony na Ịma Ikebụ na-ekele Chineke ka Eloka na Ifeanyi Ikebụ na-eme emume ncheta alụmalụ na nwunye ha ma na-arịọ Chineke baba n'ihu na-agọzi ma na-echọrọ ha. Greg na Sola Ọgamaka na-ekele Chineke Greg na Sola Ọgamaka na-arịọ ka Chineke gaa n'ihu na-agọzi ma na-echọba onyi Ọgamaka na ihe nke obodo. Kalisa Ezokoye na-ekele Chineke ka Akachukwu Ajebo Anayọ ihe nze ụgbọala na Kalisa Ezokoye na-eme emume ncheta ọmụmụ ha ma na-arịọkwa Chineke ka ọ gaa n'ihu na-agọzi ma na-echọwa ha. Greg na Sola Ọgamaka na-ekele Chineke ka Chigozie na Ada Omar na-eme emume ncheta alụmalụ na nwunye ha. Helen Ebuiwe na-ekele Chineke ka Kemble Nkechi Egwog Godfrey Okonkwo Sharon Okonkwo na Victor Oronas na-eme emume ncheta ọmụmụ ha na-arịọkwa ogologo ndụ na arụ isi ike na nchịkọba Chineke n'isi ha. Nnenna Iwuala na-ekele Chineke ka ọ na-eme emume ncheta ọmụmụ ya nakwa otu o si wee mee ka nwa ya wee mee ọfụma n'ule nke o lere. Bon Davis Ofegbu na-arịọ maka ezumike mkpụrụ obi Ibe Akala Hamilton Ofegbu, Susan Chinyere Ofegbu, Bada Rose Ofegbu Ọnụọha, Mma Regina Ofegbu, Mma Rose Ogike. Ezinụlọ Udoji na-arịọ maka ezumike mkpụrụ obi Joe Udoji. Ezinụlọ Martin Okeke na-arịọ maka ezumike mkpụrụ obi Martin Okeke. Chigoziri Iwuchukwu na-arịọ maka ezumike mkpụrụ obi Barbara Ihenetu. Chinwendu Ibe na-arịọ maka ezumike mkpụrụ obi Kennedy Obi. Ha na-eme emume 10 years anniversary nke ọ rapụrụ. Ka mkpụrụ obi ndị nwụrụ anwụ anyị kpọpụtara na mkpụrụ obi ndị na-ekwerenụ gara aga. Onye isi nchụaja Maasị tata bụ ụkọchukwu Crisantus Ugoji. Kịta ka anyị kwulite ọtọ were aṅụrị n'okwukwe tinyekọta ọnụ n'ukwe.
Otuto dịrị Jesu Kristi. Anyị ezukọna ka anyị si wee na-ezukọ ụbọchị ụka niile ịbịa kpọkuo Chineke anyị, onye na-anụrụ ekpere anyị, ịbịa kọgara ya mkpa anyị, nakwazi ikele ya n'ụzọ pụrụ iche maka ihe ọ na-emere anyị. Anyị na-echeta ndị niile yọrọ aja misa ya kpọpụtagoro aha ha, na-echeta ndị niile anyị kwere nkwa na anyị ga na-echeta n'ekpere, nakwazi ebumnuche nke aka gị. Ka Chukwu zutecha anyị niile n'ebe mma dịrị anyị site na Kristi iwe n'anyị. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amara nke Onyenwe anyị Yesu Kristi, ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu mmemme nke Yukarịstị dị ngọzi, ka anyị nyochanụ akọ na uche anyị wee yọọ Chineke mgbaghara mmehie. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elugha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ndị ome njọ, Kristi mee ebere. Kristi, Kristi mee, Kristi, Kristi mee, Kristi, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee, onye nwe anyị mee, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, wee duru anyị na ndụ ebighị ebi. Otuto dịrị Chineke elu kasị elu. Chineke, otuto dịrị Chineke, otuto dịrị Chineke, otuto dịrị Chineke, otuto dịrị Chineke.
dịrị Chineke. Otito dịrị Chineke. Otito dịrị Chineke. Ka anyị rịọ arịrịọ. Chineke, onye bụ ike anyị na nchekwube anyị, ewepụghị, o nweghị ihe bara uru, o nweghịkwa ihe dị nsọ. Biko mụbaa ịhụnanya gị n'ime anyị, na-edu anyị, na-echekwa anyị, ka anyị jiri amamihe were ihe ọma nke ụwa na-agafe agafe na-agba mbọ maka ihe nke dị ebighị ebi site na adịnwe n'anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Oseburu ụwa Chineke wee kwuo sị, mkpu ihe ọjọọ na arụ niile jupụtara obodo Sodom na Gomora na-abawanye, njọ ha na-ebuwanye. Achọrọ m ịga chọpụta ma ha na-eme ihe ọjọọ niile a na-eti mkpu maka ha nke na-erute m ntị. Achọrọ ịmanụ mgbe mmadụ abụọ ahụ hapụrụ gaba Sodom, Abraham guzoro n'ihu oseburu ụwa. Abraham wee kpụdebe oseburu ụwa nso sị ya, ọ bụ ezie na ị ga-emebikọta ndị ezi omume na ndị ajọ omume, enwee ike inweta ọgụ mmadụ 210 dị mma n'obodo ahụ, ị ga-emenyere ha egwu n'ezie. Ọ bụ na ị gaghị ahapụ imebi obodo ahụ n'ihi ọgụ mmadụ 2 ise ahụ bụ ndị ezi omume? Echekwala echiche ime ihe dị otu a. Igbukọta ndị ezi omume na ndị ajọ omume, ime ndị ezi omume ihe eme ndị ajọ omume. Echekwala ịdị echiche ahụ. Ọ bụ na diobe nke ụwa niile agaghị ekpezi ikpe ziri ezi? Oseburu ụwa zara ya sị, ọ bụrụ na enweta 10 mmadụ 5 bụ ndị ezi omume na Sodom, aga m eji n'ihi ha gbaghara obodo ahụ niile. Abraham agwakwa ya ọzọ sị, obi siri m ike ikwu okwu n'ihu oseburu ụwa, mụ onwe m bụ aja
ntụ. Ma ọ bụrụkwanụ na a hụrụ 45 bụ ndị ezi omume, ị ga-emebi ha. Osebrowa zara ya sị, mba, agaghị m emebi ya ma nweta 45 bụ ndị ezi omume n'obodo ahụ. Abraham wee sịkwa ya ọzọ, ọ bụrụkwanụ na enweta 40 ndị ezi omume n'obodo ahụ. Osebrowa zara ya sị, agaghị m emebi ya na 40 ndị ezi omume ahụ. Abraham wee kwukwa sị, onye nwe m, enwere m nchekwube na ị gaghị ewe iwe, kama hapụ m ka m kwuo okwu. Ọ bụrụkwanụ na enweta naanị 30, Osebrowa zara ya sị, agaghị m emebi ya ma ọ bụrụ na enweta 30. Abraham wee kwukwa sị, enwere m nchekwube na ịgwa Osebrowa okwu. Enwere ike inweta sọọsọ ọgụ mmadụ ndị ezi omume? Osebrowa sị, agaghị m emebi ya n'ihi ọgụ mmadụ ahụ bụ ndị ezi omume. Abraham wee kwukwa ọzọ sị, eji m n'aka na Osebrowa agaghị ewere m iwe ma m kwuo okwu ọzọ sọọsọ otu ugboro. Ọ bụrụkwanụ na enweta naanị mmadụ 10 ndị ezi omume. Osebrowa zara ya sị, agaghị m emebi ya ma enweta mmadụ 10 ndị ezi omume n'obodo ahụ. Okwu nke Osebrowa. Azịza: onye nwe anyị, ịhụnanya gị dị ebighị ebi, ajụkwala ọrụ aka gị. Onye nwe anyị, ịzara m n'ụbọchị mkpọkuru gị, ịzara m n'ụbọchị mkpọkuru gị. Onye nwe anyị, ịzara m n'ụbọchị mkpọkuru gị, ịzara m n'ụbọchị mkpọkuru gị. Onye nwe anyị, aga m eji obi m niile ekele gị n'ihi na ị nụla okwu si m n'ọnụ. Aga m ekwu ukwe otuto gị n'ihu ndị mmụọ ọma. Aga m efe gị n'ụlọ nsọ gị. Onye nwe anyị, ịzara m n'ụbọchị mkpọkuru gị, ịzara m n'ụbọchị mkpọkuru gị. Aga m ekele gị n'ihi obiọma gị na eziokwu gị. Mgbe m kpọrọ gị oku, ịzara m, ịgbara ume. Ịzara m n'ụbọchị mkpọkuru gị, ịzara m n'ụbọchị mkpọkuru gị. Onye nwe anyị, ịzara m n'ụbọchị mkpọkuru gị, ịzara m n'ụbọchị mkpọkuru gị. Onye nwe anyị bi n'ebe kacha elu,
ma ọ na-ahụ ndị eji n'ala. Ọ nọ n'ebe dị anya na-ele ndị nganga. Onye nwe anyị, obiọma gị na-anọgide ruo mgbe ebighị ebi. Ajụkwala ọrụ aka gị. Ịzara m n'ụbọchị mkpọkụrụ gị. Ịzara m n'ụbọchị mkpọkụrụ gị. Onye nwe anyị, ịzara m n'ụbọchị mkpọkụrụ gị. Ịzara n'ụbọchị mkpọkụrụ gị. Onye nwe anyị, ịzara n'ụbọchị mkpọkụrụ gị. Ịzara m n'ụbọchị mkpọkụrụ gị. Iji aka nri gị zọpụta m, onye nwe anyị ga-emezuru m ya. Onye nwe anyị, obi ebere na ịhụnanya gị dị ebe ebe. Emegidekwana aka ọrụ gị. Ịzara m n'ụbọchị mkpọkụrụ gị. Ịzara m n'ụbọchị mkpọkụrụ gị. Onye nwe anyị, ịzara m n'ụbọchị mkpọkụrụ gị. Ịzara m n'ụbọchị mkpọkụrụ gị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosi. Mgbe e mere unu mmiri Chukwu, ọ bụghị naanị na elikọrọ unu na Kristi, kama unu sokwara ya bilie n'ọnwụ, maka unu kwere n'ike Chineke, onye ahụ siri na ndị nwụrụ anwụ kulite. Ya bụrụgodi mgbe ahụ unu nwụrụ anwụ n'ime njọ, mgbe ahụ a na-ebibeghị unu ugwu na anụ ahụ, Chineke nyekọtara unu na Kristi ndụ ọhụrụ. Ọ gbaghara njọ anyị niile. Ọ kagburu ụgwọ dịrị anyị maka iwu dị n'ọgbụgba ndụ ochie nke anyị dara. O hichapụrụ ụgwọ mmehie niile unu ji, ụgwọ iwu ahụ niile unu na-edebeghị. O were mmehie ndị a niile laa ha n'iyi site n'ikpọgide ya n'elu obe Kristi. Okwu nke osebụrụ. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Luka dere.
otu ụbọchị Jesu nọ n'otu ebe na-ekpe ekpere. Mgbe o kpesịrị ekpere, otu onye n'ime ụmụazụ ya wee jụọ ya sị ya, Onye nwe anyị, kụziere anyị otu esi ekpe ekpere dịka Jọn onye ome mmiri Chukwu siri kụziere ndị na-eso ụzọ ya. Jesu kụziri ha sị, mgbe ọbụla unu na-ekpe ekpere, sịnụ, Nna, ka otito dịrị aha gị, ka alaeze gị bịa. Nye anyị nri nke ụbọchị anyị n'ụbọchị ọbụla. Gbaghara anyị mmehie anyị, n'ihi na anyị na-agbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị daba n'ime ọnwụnwa. Jesu wee jụọ ụmụazụ ya sị, ọ bụrụ na otu onye n'ime unu nwere enyi wee gakwuru enyi ya n'etiti abalị sị ya, Enyi m, binye m ogbe achịcha 3, n'ihi na otu enyi m si n'ebe si ije pụta n'ụlọ m. Enweghịkwa m ihe oriri ọbụla nke m ga-enye ya. Ọ bụrụ na enyi ahụ esi n'ime ụlọ zaa sị, Esogbula m, akpọchiela m ụzọ, mụ na ụmụ m adaala otu ndo ụra, agaghị m ebilite inye gị ihe ọbụla. Ana m agwa unu, ọ bụrụgodu na o bilighị nye enyi ya ihe ọ rịọrọ ya n'ihi ihe dị n'agbata enyi na enyi, ọ ga-ebili nye ya ihe ọ rịọrọ ya ka ọ kwụsị inye ya nsogbu. Ihe m na-agwa unu bụ, rịọnụ, unu ga-arịọta, chọọnụ, unu ga-achọta, kụọnụ aka, a ga-emeghere unu ọnụ ụzọ. N'ihi na onye ọbụla nke na-arịọnụ na-arịọta, onye ọbụla na-achọnụ na-achọta, onye ọbụla na-akụ aka, a ga-emeghere ya ụzọ. Ọ dị onye ọbụla bụ nna n'etiti unu onye nwa ya ga-arịọ azụ ya nye ya agwọ, ma ọ bụ nwa ya arịọ ya akwa ya enye ya akpị? Ọ bụrụ na unu onwe unu bụ ndị njọ, maka esi enye ụmụ unu ihe ọma, ọ bụ na Nna nke bi n'eluigwe agaghị enye ndị na-akpọku ya Mmụọ Nsọ. Oziọma nke Onyenwe anyị. Otuto dịrị Jesu Kristi, onye jisi ike. Ọ na-abụ oge ọbụla m nwere ohere ịbịa Los Angeles, ana m ejisi ike were bata ebe a ya hụ ụmụnne m wee sụrụ asụsụ Igbo.
maka na ebe anyị bi wee na-arụ ọrụ ụkọchukwu anyị anaghị enwe ụdị ohere ahụ. Ya bụ jidenụ nke unu ji, maka ọtụtụ ndị anaghị ahụ ndị ha na ha na-asụrịta asụsụ Igbo. E nwere ọmarịcha ukwe anyị na-ekwe gbasara ihe ọgụgụ nke oziọma agụrụ anyị taa. Olu m amara mma nke ukwuu, mana mkpewanye ole m ga-ekwenwu n'ịkwa ya ma ọ bụ mmadụ niile anara m ya. Ọkwa ịmaga okwe m chọrọ ikwe. Ihe anyị kwuru ka ọ bụ chọọ unu ga-achọta, rịọ unu ga-arịọta, ọnụ aka na-ga-emeghere unu. N'ezie agwa m unu, ihe ọbụla unu yọrọ n'ekpere, werenụ unu ga-arịọta ya, a ga-aza ekpere unu ga-enwenụ n'ekwu. Ọzọ, n'ezie agwa m unu, ihe ọbụla unu yọrọ n'ekpere, werenụ unu ga-arịọta ya, a ga-aza ekpere unu ga-enwenụ n'ekwu. Amen. Onye kwuru okwu a? Onye? Jesu Kristi, ọkwa ya? Chukwu nwa emere mmadụ kwuru okwu a. Jesus Christ, Jesu Kristi, n'ezie agwa m unu. Kedu ndị ọ na-agwa? N'ụbọchị taa ọ na-agwa anyị. N'akwụkwọ nsọ ka e kwuru ya, ọ na-agwa ụmụazụ ya, n'ezie agwa m unu, ihe ọbụla unu yọrọ unu ga-eme gịnị? Ha ga-enye unu ya. Ọ Jesu kwuru okwu a. Ị ma na mgbe ụfọdụ anyị na-agụ akwụkwọ nsọ, na-agụrụ, na-aga, anyị gụkata ya agụkata, mgbe ụfọdụ anyị na-agụ ya n'elu elu, anyị anaghị enwe ohere chebaa ya ime, chetakwa na Chineke na onwe ya na-agwa anyị ihe a. Na Jesu sị na ị chọọ na ị ga-achọta, ịrịọ na ị ga-arịọta, n'ịkụ aka na a ga-emeghere gị ụzọ. Ọ Chineke kwuru okwu a. Ọ bụ na Jesu Kristi na onwe ya ga-ekwu okwu dị otu a, kedu ihe obi ga-eji wee na-ama m jijiji mgbe ọ bụ na ọ gbajuru wee dọrọ? Ọ na-abụ mgbe ụfọdụ ihe gbajuru dọrọ, anyị agakụrụ mmadụ ibe anyị, nwanne m biko ewe na gị, enwe ka o si dịrị m, nye m ihe dị otu a, nye m ego ole dị otu a, emechaa na m ga-enyeghachi gị ya. Ọ sị gị nsogbu adịrọ, ngwa bịazie nwanne echi na m ga-enye gị ya. Ị na-ala gị nwe afọ ojuju si na onye a ekwego gị nkwa, gị kwenye n'ihe o kwuru. Mgbe ụfọdụ kwa ọma ndabacha otu ahụ, mana ozugbo o nyere gị okwu nkasi obi ahụ, mmadụ nkịtị, gị jiri ọṅụ wee na-eme gịnị? Na-ala be gị. Jesu na onwe ya, Chukwu nwa emere mmadụ, Jesu bịa were ụdị mmadụ soro gaa ihe anyị na-aga dịka mmadụ, wee soro hụ ihe mmadụ na-ahụ. Ọ ga-ahụ ebe
anyị cheta n'akwụkwọ nsọ ọhụ ka mmadụ nọ n'akwa arịrị o soro wee bee akwa. Mgbe Jesu gara na be Marta na Mary maka ịgaruo na be ha maka nwanne ha nwoke Lazarus nwụrụ anwụ, akwụkwọ nsọ si na ọ garuru ebe ahụ wee nukwute mwute wee soro ha mee gịnị? Bee akwa. So Jesu maara m karịa ka m si wee mara onwe m. Ya sị, chọọ na ị ga-achọta, yọọ na ị ga-ayọta, kwa aka na a ga-emeghere gị ụzọ. Ịma na ọtụtụ oge ihe na-edoghị anya taa, ihe na-eme na ndụ anyị na-edoghị anya taa, o nwere ike afọ 5 na-abịa abịa isi ewee ọ ihe a ka Chineke na-akwadoro m. O mego gị mbụ? Mana oge anyị ihe ahụ na-eme ọ dịghị ka Chineke ebee ka ị nọzikwa, ọkwa ya? Mana o nwere ike after 5 years isi oh my God, ọ ihe a ka Chineke na-akwado since ahụ. Ụmụ Chineke, anyị ga na-enwere Chineke ndidi, maka na ọ sị anyị yọọ ị ga-ayọta, ịchọọ ị ga-achọta, ịkwa aka na a ga-emeghere gị ụzọ. N'ịyọ na ịchọ na ịkwa aka, ndidi na ihe a kpọrọ n'asụsụ Bekee persistence. Ile anya n'ihe ọgụ nke mbụ agụrụ anyị, Abraham na Chineke na-akparịta ụka gbasara mbibi Chineke na-akwado ibibi Sodom na Gomora. Chineke asị ya, biko ọ bụrụ na ịhụ godi mmadụ 50, ị ga-emebi obodo ahụ? Ọ sị mba. Abraham ajụrụ gawa. Persistence. Amamihe a ga-akpọ persistence n'Igbo, kedu ihe a ga-akpọ ya? Ntagide obi. Kedu ihe a ga-akpọ ya? Persistence. Chọrọ amaghị m ihe a ga-akpọ ya. Amen. Mana ihe dị mkpa bụ na anyị ghọtara ihe anyị na-ekwu. Abraham ayọrọ gawa. Ọ sị ya, ịhụkwanụ sọnsọ mmadụ 40, agaghị m emebi ya. Ọ yọrọ gawa 30. He kept on asking, persisting. Ụfọdụ ndị na-asị prayer, ihe ọ pụtara n'asụsụ prayer, to pray, push until something happens. We don't know, but ihe kacha mkpa bụ were Chineke ndidi. Ike agwụla gị n'ụzọ, ihe m ga-akpọ persistence. Ike agwụkwana gị, were Chineke ndidi. Ike agwụla gị. Ọtụtụ oge Chineke na-eji ihe na-eme ugbu a na ndụ anyị wee na-akwado anyị maka ihe ga-eme n'ọdịnihu. Eji m onwe m wee mara ọtụtụ ihe emego m sị, o Chukwu, ọ ihe a ka ị na-emede ihe a. Chukwu na-ese map, na-ese drawing maka ndụ gị na ihe na-eme n'ezinụlọ gị. Were ya ndidi, kpere ekpere gị gawa. Burukwa n'uche na tupu Jesu asị anyị yọọ na ị ga-ayọta, chọọ na ị ga-achọta, kwa aka na a ga-emeghere gị ụzọ. Ka esi wee gụọ n'ozi ọma taa, o buru ụzọ kụziere anyị ka esi ekpe ekpere. Ya na ọ kụziri anyị wee tụnyere anyị alo otu ekpere anyị ga-adị, na ka anyị ga-esi wee na-ayọ, na-achọ, na-akụ aka. Ya bụ nna anyị nọ n'eluigwe. Ọ ka ọ kụzichara ụmụazụ ya ihe ndị a, nna anyị nọ n'eluigwe, ka ọ gawara n'ihu wee sị ha, agwazie m unu, yọọ unu ga-ayọta,
chọọ unu ga-achọta, kwa aka na a ga-emeghere unu ụzọ. Ihe o ji dị mkpa na ị ga-echeta na o buru ụzọ wee kụziere anyị ka esi ekpe ekpere wee sị anyị yọrọ gabazie abụ na ọ ga-enyere anyị aka ịma ka ekpere anyị ga-esi were dị. How to pray ka ekpere anyị ga-esi were dị. Maka n'ezi asụsụ, ọ bụrụ ihe niile nwatakịrị yọrọ nne ma ọ bụ nna ka ọ ga-ewere nye, ọkwa eziokwu. Nwatakịrị eku n'aka, ọtụtụ oge anyị na-eme baptizim, ekwute nwatakịrị a na-eme baptizim, enwego nke mere a na-akwado ka amụnye kandụl wee nye nwatakịrị. Ọ manye aka ka ya nara m kandụl m ji n'aka, amụnyego ya ọkụ, aga m ahapụ ya ka o were ya? Mana isepụ aka ya mee gịnị? Ya bewa akwa, ọkwa ya? Ya bewa akwa, ị ga-ewere ya nye ya maka gịnị? Ọ ga-ere ya, mana ọ chọrọ ka inye ya, ọkwa ya? Otu a ụfọdụ ihe si wee dị na ndụ anyị. Anyị yọrọchaa, anyị asị Chukwu were mee ihe masịrị gị ka uche gị mee na ndụ. Ọ bụ na ndị ụka ma mụ ma gị na-ege ntị mara na anyị makwa, mana anyị na-echetara nwaanyị mara na Chukwu nọ, na Chukwu a nọkwanụ mara ihe kacha m mma, na Chukwu a na-elete m anya, divine providence, na Chukwu a na-elete m anya. Ọ ga-enyere anyị aka inwe ndidi wee chere oge Chukwu. Ọ bụ na Chukwu kwuru ihe dị otu a, nkọchanụ ka o si dịrị m, ma aghasara ya gara mkpa m, ya meweze nke ya. Mgbe m nọ na seminarị, m gaa apostolic work n'Ihitenansa, ma nchefu ihe a, 1998. Na-agagharị n'ụlọ na-eleta ndị mmadụ ka anyị si eme. Gaa na be ofu nwaanyị, omego agadi, omego okenye ọfụma, kpechara ekpere. O nwekwanụ ka bịa si dị ka o si wee nọrọ. Ị ga-ahụ na enwe ihe ole ma ole nwere m wee kwuo n'ime obi m na m ga-emecha bịaghachi azụ ka m bịa nye ya ihe oriri na ihe ndị ọzọ wee leta ya anya ọfụma. Wee na-achọ isi na bịa wee pụọ. Nwaanyị akpachie m gaa bute akị oyibo a na-etubeghị etu, o buru ya na-ebute, si m na ọ ka o were nye brọda ọjị. Si ya mama mba, ya dowe ya taa na enwere m. Ọ sị m mba, na mụ were. Onye m na-eche n'obi m na m ga-emecha bịa wetara ya ihe na-enye m ihe. Ọ sị m were ekweghọ m. Ọ sị m na m ga-ewe ihe a na obi agaghị adị ya mma. Agwa nwatakịrị mụ na ya so, ngwa natazie mama ihe a ka anyị were pụọ. Mama asị mba, na ọ chọrọ ka m were aka m wee were ya. Asị m oke, were m Baịbụl nye onye ma aka ka m were ya. Nne m bịagodo, egwu atụla gị, just bịa dewa akwụkwọ gị. So jide ihe a. Mama na-enye m akụ oyibo, right? Ka m tụgharịa ya the other way. Mụnwa bụ mama, mụnwa ji ya, nyanwa bụ seminarian. Achọzi m inye akụ oyibo ka o were lawa. Onye nyere ihe ọkwa ya were ya gara mkpa ya. Nne ngwa were. Kama ọ ga-ewere ya, mama ahadosi ya aka n'ike n'aka m, bido ekpere. Chineke, akụ oyibo a m na-ebupụ na be m, bupụrụ m nrịanrịa, bupụrụ m onye, bupụrụ m nke a, bupụrụ m ndị ọjọọ, bupụrụ m isi ọwa. Amen. O buru biye m. Thank you. Mgbawo ihe a dịka my first or second apostolic work. I was very young. Na-asị onwe m, ihe niile a nwaanyị a kụnyere n'ime akụ oyibo a wee bunye m. Ebee ka ihe ndị a na-aga? Ị ga-ata akụ oyibo a?
maka gịnị ka ị ga-eji gaa tee? Mana ihe ahụ gekwa ntị ka ịkọta ihe nji aka akụkọ a. Ihe a true life experience. One, ọ kụziri mụ nwa ihe personally, mana ọ bụghị ha ihe m chọrọ ịkọrọ unu. Ihe nwaanyị mere ewu na o bupụrụ ibu ya bupụ na be ya buru bugara onye a na-ejere Chineke ozi ya na Chineke mewezie. Ajụla m ihe m mere aka oyibo a, mana nwaanyị emeela nke ya bupụ obiọma. Adị m sure na ọ baa be ya ahụ ga-eru ya ala. Ma enwe ihe mere na ndụ ya, ma enwe ihe mere na ndụ ya, ọ ma ebe o buru nsogbu ya were. Ihe ọ kụziri m, ihe ọ kụzikwara m owo ya na m na-akwado ịchị ụkọchukwu na nchị ụkọchukwu a n'ije ya. So taa ka m ga-esi na-eburu ibu ndị mmadụ wee na-ebu aga. Mana o nyere m aka nghọta ihe m na-abanye n'ime ya. I was around 18. Anyway, kedu ihe anyị ji wee na-akọ akụkọ a? Hapụrụ ya Chineke. Alaikere m Matthew chapter 6 from verse 25 to the end, around 33 or so. Ọ na-asị Matthew chapter 6 ka m kwue anyway Igbo ma ọ Bekee nsogbu adịrọ. Ọ na-asị kedu ihe ị na-echegburu onwe gị gbasara ihe ị ga-eri, ihe ị ga-aṅụ, ihe ị ga-eyi n'ahụ? Ihe ndị a wụcha ihe dị mkpa na ndụ. Enwe onye gba ọtọ bịa ebe a taa? Enwe onye na-agaghị eri nri taa? Enwe onye na-agaghị aṅụ mmiri taa? Ihe ndị a dị oke mkpa ka Chineke n'onwe ya sị kedu ihe ị na-echegburu onwe gị maka ha? Ọ dị ka ajụjụ ọwụwa ajụjụ onye iberibe na-ajụ, mana ọ Chineke na-ajụ ya. Ọ sị gị na site n'inye onwe gị nsogbu, ị ga-etinyekwu ọwụgodo otu mkpụrụ ụbọchị ma otu awa n'ogologo ndụ gị? Akwụkwọ nsọ asị mba. Ọ sị ihe ka mkpa chọwa ihe Chukwu. Na ama m na ihe ndị a niile na-akpa gị na mmụọ Chukwu ga-ahụ maka ha. Burugodo ụzọ chọba alaeze Nna n'ezi omume ya, ha ihe ndị ọzọ na-akpụnụ. God is alive. Mana ọtụtụ oge anyị anaghị echete. Obi a na-amapụ anyị. Mmadụ agaala ka o nweta visa, o nweta nke mbụ, o nweta nke abụọ, o nweta nke atọ. Obi a na-amapụzi gị. Chukwu nọ. Ọgbaghara eju n'ezinụlọ kete. Chukwu nọ. Ichefuo na Chukwu nọ, inwe BP. Maka nsogbu ụwa anaghị akwụsị. Mana ihe nwaanyị a mere, o were ya binye broda. Bro, gịnị ya mewe? Nchịkọta okwu, Chukwu si anyị yọọ na anyị ga-ayọta, anyị chọọ na anyị ga-achọta, anyị kwa aka na gịnị ya. Ọ Chukwu kwuru, ọ bụrụ mmadụ nkịtị kwuru. Ịyọọ ichere Chukwu si ya were eze mee ihe masịrị gị, obi eruo oge ala, Chukwu ga-emere gị ka uche ya si wee chọọ. Amen. Ka anyị kwụrụ ọtọ wee kwupụta okwukwe anyị. Ekwere m otu Chineke, Chukwu
Ekwem n'otu Chukwu. Ekwerem n'otu Chukwu. Ekwerem n'otu Chukwu. Ekwerem n'otu Chukwu. Ekwerem n'otu Chukwu.
ekpere nke ndị kwerenụ ụmụnne m n'ime Kristi. Jesu Kristi n'onwe ya si anyị na anyị yọọ na anyị ga-ayọta, anyị chọọ anyị ga-achọta, anyị kụọ aka na a ga-emeghere anyị ụzọ. Ka anyị were okwukwe dị otu a were kọgara ya mkpa anyị. Anyị ekele gị nna Chineke nara ekele ụmụ gị imeela. Maka afọ Jubili ka o mee ka ụka kwudosie ike n'ekpere na ịgba akaebe maka ọdịmma ndị echefuru echefu, anyị arịọ gị Dịnwenụ. Maka mba niile dị n'ụwa ka ha na-achọ udo, na-echekwa ndụ, ma na-ewepụ amamikpe ọnwụ, anyị arịọ gị Dịnwenụ. Anyị ekele gị nna ekpere nna Chimo imeela. Maka mba ụwa niile ndị ihe mberede metụrụ ka ha nweta amara na enyemaka iji wughachi ndụ ha, anyị arịọ gị Dịnwenụ. Anyị ekele gị nna o mere ebere, anyị ekele gị nna m imeela. Maka ndị na-anwụ anwụ ka ha nweta nlekọta jupụtara n'ịhụnanya tupu ọnwụ na ebere Chukwu mgbe ha nwụchara, anyị arịọ gị Dịnwenụ. Anyị ekele gị nna o mere ebere, anyị ekele gị papa m imeela. Maka mmadụ niile ndị gbakọtara iketa oke na Yukaristia nke a, ka anyị cheta ndị na-enweghị ike ịbịa, ọkachasị ndị ọrịa na ndị na-enweghị ike isi n'ụlọ ha pụta, anyị arịọ gị Dịnwenụ. Anyị ekele gị nna onye obiọma nara ekele ụmụ gị imeela. Maka mkpụrụ obi ndị kwere gara aga, ọkachasị ndị anyị na-elota na aja misa dị asọ taa, ka Chineke mere ha ebere, meghere ha ọnụ ụzọ eluigwe, anyị arịọ gị Dịnwenụ. Anyị ekele gị nna aka na-agwọ ọrịa nara ekele ụmụ gị imeela. Ka anyị hụlatazi isi wee tinyekwazi ebumnuche anyị ndị ọzọ. Ka anyị yọọ enyemaka ekpere na anyị dị asọ bụ Virgin Maria. Were afọ ma bugara Jesu
ekpere n'okwe ndị nke gị, echiche ha n'omume ha niile, na ihe mwute mkpụrụ obi ha. Mary, Mary, Nanye, Mary, Nanye, Obiama, Mary, Veranye, Choko, Ọ dịrị anyị ka anyị si yọọ site na Kristi dị nwe n'anyị. Hymn number 124.
ebube mela ihe ebube ka anyị kelee ya ka Chukwu kelee ya onye gọziri kelenu ya onye gị ndụ kelenu ya ka anyị kelee ya anyị kelee ya ihe ebube emela ihe ebube emela nụ ihe ebube emela nụ ihe ebube emela ihe ebube emela ihe ebube nwanne m kelee ya ka anyị kelee ya ka anyị kelee ya kelee ya kelee ya nwanne m kelee ya ka anyị kelee ya ihe ebube emela ihe ebube emela ihe ebube emekwala nụ ndị ekwu nke na-eme omekwa ọzọ tinye jara ihe ebube emela ka anyị kelee ya ihe ebube nwanne m kelee ya anyị kelee ya ka anyị kelee ya ka anyị kelee ya ihe ebube ọ gọziwo m Chineke si na ọ gọziwo m ebighị ebi ọ gọziwo m Chineke si na ọ gọziwo m ebighị ebi ezi chimle ezi chimama ezi chimama onye na-eme mma ezi chimole ezi chimama ọ gọziri m agọzie ọ gọziri m agọzie ọ gọziri m ezi chimama ezi chimole onye na-eme mma aga ezi chimama aga ị ga-asị m efe na ya gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efe onye na-eme mme emeworo m ihe m na ya nọ ya gị ga-emere m ihe onye na-eme mme emeworo m ihe m na ya nọ ya gị ga-emere m ihe ọ na-emere m ka si m efe onye na-enye ndụ enyewola m ndụ na ya nọ ya gị ga-emere m ihe ọ ga-emere m ị ga-asị m efe onye na-enye udo enyewola m udo m na ya nọ ya kedu ihe anyị ga-enye gị Chineke ọma mma mma zụrụ arụ gwa m ihe anyị ga-enye gị Chineke ọma mma mma zụrụ arụ ọ bụ onye ga-akọ dozie mmeso ọma Chineke naanị abụọ ọma ka ị jiri bịa n'eru gị Chineke m abụ otito ka ị jiri bịa ero eze soro m na-eto ya na ọ dị mma soro m tobe ya na ọ dị mma ndị nke Chineke bi ya aga m akọrọ no ihe Chukwu mere m ịhụnanya Chineke karịsịa soro m tobe Chukwu mgbe niile mbe koro ya ọ na-aza m ede n'anya n'azụ n'ime nsogbu ọkwa ikpe ọkụrụ ya ọkwa
zara m Chineke ezi Chineke onye na-eme mma agbata ezuru ike abụ otito m ga-eji wee kelee gị chekwa na abụ otito jaya mma Chineke dị mma ebube gị dị okpo ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere anyị ọnụ m apụrụ ịkọrịta ya ọ bụ ndụ o nyere anyị arụ ike o nyere anyị anya na-eburu anyị ọnụ m apụrụ ya mere soro m na-eto ya na ọ dị mma soro m towe ya na ọ dị mma ndị nke Chineke bi ya nọ aga m akọrọ nọ ihe Chukwu mere m oyi ịhụnanya Chineke karịsịa soro m tochekwa mgbe niile mgbe kụrụ gị ị na-aza m ene n'anya n'azụ n'ime nsogbu ọkwa mgbe kụrụ gị ọkụ ịzara m Chineke onye ezi igwe abụ otito ka m ga-eji wee kelee gị chekwa na m abụ otito ka m ga-eji jaa gị mma Chineke dị mma ebube gị dị ukwuu. Rịọbanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-amasị Chukwu na-aja ike niile ịnọrọnụ. Onye nwe anyị, biko nara onyinye ndị a anyị si n'ọtụtụ onyinye ị nyere anyị ghọtara gị. Mee ka ike amara gị nke na-arụ ọrụ n'ihe omume nke a kacha nsọ doo omume anyị nsọ na ndụ a were dubata anyị n'aṅụrị dị ebi ebi n'ụwa ọzọ
site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nyenụ ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi n'ọha ndụ na anyị ga-enye gị ekene oge niile n'ebe niile. O na dị nsọ Chineke dị ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwee ka mmụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwa ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke ha anyị na-eso igwe ndị ime ọma niile nke ihe n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe n'aha nsị. Nna, ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido inye ndị a nsọ site n'ịhụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Yesu Kristi. Onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, na-aharanụ nke ha, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu.
otu ahụ kwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, ṅụharanụ nke ha, ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebi ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara ha njọ, na ha emenụ nke ha na ncheta nke m. Ka anyị kwupụtara ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ehunye gị achịcha nke dị ndụ n'iko nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Continue. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị nwere uche gị n'ụwa wee kete ndụ ebe ebe. Anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi onye nwe anyị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Amen, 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 Amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might, all belongs to the Lord, forever and ever. Ụmụnne m, ka anyị wee n'ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe. Ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwe n'aha ya, ma zọpụta anyị. Zọpụta anyị, anyị na-arịọ gị, o sebụla ụwa na-ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Yesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị
udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana ya na njọ anyị gaa, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nkudo. Lee nwa atụrụ nke Chukwu. Lee di nwe anyị Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa niile. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Hymn number 94. God bless the Father, Son, and Holy Spirit. God bless the Father, Son, and Holy Spirit.
God bless the Father, Son, and Holy Spirit. Amen. The body of Christ. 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 Aho Christi. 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 God bless you, God bless you, Father, Son, and Holy Spirit. Body of Christ. Aho Christi. 166. 166. May God bless you, Father, Son, and Holy Spirit. Amen. Aho Christi. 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 Body of Christ. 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 Body of May God bless you, Father, Son, and Holy Spirit. Amen. May God bless you, Father, Son, and Holy Spirit. Amen. Aho Christi. Body of Christ. Aho Christi. Aho Christi. Aho Christi.
ahụ Kristi. Ahụ Kristi. Ahụ Kristi. Eight. 288. Ihe ndị ọzọ na ụlọ Chukwu ga-ahụ maka ha. Ka anyị rịọ arịrịọ. Inwenụ, anyị eriela oriri ahụ na ọbara Kristi, bụ ihe ncheta ebi ebi nke ahụhụ nke nwa gị. Anyị na-arịọ biko mee ka oriri nke a wetara anyị nzọpụta nke nwa gị Jesu Kristi, nke Kristi n'onwe ya nyere anyị, n'ịhụnanya nke ọnụ na-enweghị ike ịkwụwapụtacha. Anyị na-arịọ gị ihe ndị a niile site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ ala. Anyị nwere obere ọkwa one ma one. Anyị ji ohere a wee na-ekele ndị niile gbara mbọ were mee ụbọchị ụka gara aga mmemme niile mere na ya
maka ụmụ anyị youth young adult ihe niile emere were gaa ọfụma ndị niile gbara mbọ hụ na emere ya ọ gaa ọfụma ka o si wee gaa anyị na-ekene unu na-asị unu jidenu ka unu ji anyị na-elotekwara anyị niile ụbọchị ụka ọzọ bụ ụka izizi n'ọnwa Ọgọst. Ọnwa Ọgọst bụ ọnwa anyị wepụtara na parish anụnwa iji nye Chineke ekene Thanksgiving bazaar etu ọbụla esi eme ya nke anụnwa monetize ka anyị emekwa ya. anyị malụ nya bụ oghere anyị wepụtalụ as a community, as a parish, n'otu dị iche iche, zone ọbụla, obodo ọbụla, ezinụlọ ọbụla, inye Chineke ekene maka ihe ọma niile Chineke mere na ndụ unu, na ndụ gị, na kọmuniti gị, na obodo gị, na steeti anyị, na zone anyị. anyị wee na-elotelu zone ọbụla Shanahan, Nhiri, Tansi, otu dị iche iche, ndị nne, ndị nna, otu dị iche iche, Charism, ndị Legion of Mary, ndị Knights, na ndị ọzọ m eletọrọ. anyị na-elotere anyị niile ka anyị gbaa mbọ etu a ka anyị si amakwa ọkwa obodo ọbụla. anyị malụ ka anyị si akwado, ka anyị kwado karịa, ka anyị mekarịa ka nke ara anụnwa dị iche. ụbọchị ụka ọzọ ka a ga-ebido ya. ndị na-asụ na ọ bụrụ efi adịrọ, ọ bụrụ efi erika, ịchọ ise enye gị, ịchọ kwa n'ọgụ anyị nye gị ya. anyị dị nkwadebe dịka unu si wee chọọ. Kristi Udoji ọnụ ya, ụmụ ya nwekwa ndị na ya ha kwụrụ ọtọ. Kristi Udoji, onwe ụmụ ndị nọ nso, onwe ndị na ha kwụrụkwu ọtọ. ihe anyị ji akpọnite ya bụ unu n'anya, unu ya amalụ anyị agbarugo, mana oluene ka anyị akwadoli di ya bụ Joe Udoji, onye otu anyị nke rapụrụ ọnwa one mone gara aga. ụbọchị Fraịde anụnwa ka a ga-akwanyere ya ntụ na ọgwụ ikpeazụ. ụbọchị anyị asị ụbọchị anwa ka anyị na-akwa ya ebe a. Fraịde anụnwa ka a ga-akarị ya ụka ebe a. ọ dị ka enwere view 6 mana ụka bụ 7. ebe a ka a ga-aka ụka ya. ka m si wee ghọta ka ndị nna unu lotelu, unu nọ n'otu unu, ndị na-eyi yunifọm, ndị ọbụla dị iche iche, n'ụzọ abụ n'ụzọ, ndị zon ọbụla, ndị eni grup unu maalụ etu unu si were ihe akwụkwọ iwu unu si wee kwu. ọ bụ ụbọchị ụka Fraịde anụnwa ka anyị nwere oghere ihe ịkwanyere mmasị na ose bụrụ ndị nna anyị, maka ọtụtụ n'ime anyị na ebe ọ dị nke ọtọ chọrọ anyị ncha, ka ọ bụrụ mmadụ abụọ ma ofu onye ka ọkọ tọrọ. so ọ bụ nna anyị nwụrụ na anyị ya akwụ ya, kwanyere ya ugwu. oge arụ dị ya, ọ na-apụta ebe a, ọ na-abịa mitiri ndị nna, ọ na-eso eme ihe a na-eme, na-atụkwanụ atụnye uto uche okenye na-atụnye mgbe o ruo ya. ọ bụ Fraịde 7 na anyị ya akwụ ya. anyị nchapụta gbaa ha ume, were kwakwuo nwanne anyị nwoke onye otu anyị. kịta ana m akpọnite ofu ụkọchukwu so wee ka ụka tata, Fada Unigwe, ka o were aka ya ka ọ gwa anyị maka revival ndị Charism ga-ebido na July 30 ebe a nụwa. Praise the Lord. I can hear, praise the Lord. The hallelujah I'm hearing is not sounding well. Praise the Lord. Egwadia, Ujana Tugi. What's one name? Say one name, Ujana Tugi. Say one name, Ujana Tugi.
Amen and amen. Amen and amen. It is good to be good. Let me tell you, it is good to be good. I know that almost 99.9 have not seen me, don't know me. I don't think there is anyone in the church here. Moyembo. Yes. So, yes, I am a priest of Christ. Reverend Father Christopher Igbo, they call him Father Ezemmo, my Spirit and Adoration Ministry. Ezemmo Keji Maria. So I have come here for one thing. I Ozioma Chukwu. And I China no eba. So no Ozioma. We are talking about the charismatic that are anchoring it, but it's for all of us. Are you with me? Charism. Do you know why I said it? Onye obuna onye to Christi, onye charism. Eba so Ozioma. Mana eti ogi wasizi wote, onye charism. Eba so Ozioma. So we have come really to spread this good news. To spread this good news. Open you check here Facebook sometime 2022. Ejo awon iwo onye okuzo eba. Onye okuzo. Check here 2022. Iya fu father fu ha buwale na picture buru akpati si na na akwa na ndo. Maka na obiaro bia mebie alusi obodo ha destroy. Can you remember? Buhari akpati afọ mana Chukwu na egbe na ọ ga-anwụ mana onye ji mic ekwu okwu ọ bụrụ na ike m na ike nke Chukwu. Amen and amen. So I am telling you, no, clap for Jesus, don't clap for me. Yes, clap for Jesus. Yes. So I have come for revival, and this revival has started already. Wednesday 6 p.m., Thursday 6 p.m., Friday we are having only consultation because of the funeral mass. Then Saturday, then on Sunday we have a Thanksgiving mass. Don't fail this program. I'm telling you, don't fail this program. Because I remember what happened in 2021 when Canada. Onye Eziowere Emeka Obi on Lagos Eziowere Jofa. When they come for that program, why I'm calling you name is for you to verify according to Peter Obi. Peter Obi Kushia, go and verify to see the reality of the information. Go and verify. You know, Peter Obi is a wonderful man. Yes, I was in Nigeria the other day. They akpọrọ meeting na Anambra. So onye ọbụla do against Peter Obi, onye ahụ do against me, onye ahụ do against God. You may not understand why I say so. He's the man of all people. So I'm telling you, children of God, don't fail this program. Don't fail this program. Nobu niso na 2016, I New Jersey, maybe most of the New Jersey. Obu nije New Jersey, 2016. During consultation, onwere family were Nigerian and Nigeria, Yoruba, na New Jersey, Onata, Matakiri 21 years of Fuzo. During consultation, so stone, come on, so when you go back in, Jesus, nobody. So go and verify. Please, I'm calling on you to come with us. On Wednesday, the topic we have is to break the ancestral foundation. Many of us, what is happening to us, when we foundation so any, we kaburi na imetara. Ina bombo ida afumbu ina aba. Ina tafufu nwulegi ina afu. Every day in a job, but you are not saving anything. You marry the problem. That's why we want to break that foundation. Jesus will help us to break that foundation. Until you know the problem that you are facing, you will not be able to come out of that problem, except you know the root and then know the spirit that follows that problem and talk to that spirit. The spirit will leave you.
Yes, on that the same Wednesday, I will teach you about 5,225 spirits. Spirit exists. Yes, I study pneumatology. Yes, in my diocese, I'm the exorcist. I'm the exorcist of the priest. Yes, I study pneumatology about the spirit. There are many spirits. Onye sigi na mmụọ dị iche iche adịghị exist. Nwa Chukwu ọ na-eme exist. Spirit na-eme exist. Ka m gwa gị, ị ma na ọgwụ dị, mana ọgwụ dịkwa, mana ọgwụ kasị n'ugini ọgwụ nke Chukwu. Amen and amen. Ọgwụ dị ma ọgwụ dịkwa, mana ọgwụ kasị ike bụ gịnị na ọgwụ nke Chukwu. Yes. Program I ended mụ na Ebemonso last week na Houston, Texas. One family nye testimony ọ dị na Facebook Ebemonso. Oge ọ bịa na consultation wee gwa ihe ọ ga-eme na o nwere family na-achụgharị ha si ya nwaanyị na ụmụ gị amanụ di till decide na ha ga-anụ di. Wee si esi dee onye ahụ ejebe onye isi oke nwaanyị a gwara gị ha ngwa na-ekpere gị ekpe 3 days nwaanyị ji wee bido midnight prayer. Yes, Sam. Osim fada na nwaanyị ahụ gwara ihe ha na asị na nwaanyị ahụ anwụọna. Nsi ya na-ekpere ahụ ị na-ekpe megịnị kụtụrụ. There is power in prayer. Look at the readings of today. It's all about prayer. It's all about prayer. Do you know how to pray? Memo that one on. Habit. You can't give what you do not have. Many of our children don't know how to pray today because our parents, they don't know how to pray. If you are weak in prayer, your family will be weak. If you are weak in prayer, your children will be weak. Many children, they don't know how to pray because you don't know how to pray. You can't teach what you do not have. If you are not a medical doctor, can you perform operation? No. Please, there is power in prayer. Never you neglect your God. Never you neglect your God. Hold on to your God. Very important thing. We are talking about prayer today. And here just thought like our Lord's Prayer. Forgive those who have sinned against you, so that in return God will forgive those people that you think they have sinned against you. Can't you look at neighbor? Enemy. Do you have an enemy? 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 Let me tell you in life, children of God, yes, let me tell you, it is good to be good. Your heart is clean. You are moving. Na galo well, dress your well. Imana you know well done a fufu nobi. Imana the dressing that you dress no when done a fufu nobi. Yes, amen and amen. On Sunday or Wednesday, come to this program. I'm telling you, God will chase them away from you. You must surely move mountain. You must surely conquer, and your family will reach that level. I pray that all of you here will not miss program. Yes, I'm starting tomorrow consultation 9:00 a.m. Yes, with mass. Please don't miss this program. I'm telling you, all the possible take off from your work. Don't miss this program. Opportunity comes but once. Jesus is calling you with your children. Come to Christ. You will never regret. And if you attend this program, if you do not go home with anything, next time say Father Zemmour is not the Father Zemmour I know. And I pray that God who has brought me here will use me to perform mighty through Christ our Lord. Please, at the end of the mass, I wish to see all of us, all the charismatic members and the new people that want to join as a charismatic member, please, in the church here. God bless you. You guys hear me? We'll start with the last Sunday on 1 July. If you are a July baby, please may you stand. Ndini namuru no 1 July hapuloto. All the July babies here, may you stand, please. Congratulations, God has done it. Happy birthday to you. Bum, bum, bum. Bravo. Bravo, bravo to you.
Hip, hip, hip. Hip, hip, hooray to you. Bum, bum, bum. Oh, yes. God has done it. Yeah. Happy birthday to Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụla ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụla ọtọ. Anyị nwere ndị dị etu a. Anyị nekwa anya anyị afụ ha n'anya n'aka ekpe mụ. Ha nọ n'iru ebe a, ha nọ n'azụ. Biko kwụrụ n'ọtọ. Onwe ya na-abịa efe ụnụ. Anyị were oghere a wee na-ekene ụkọchukwu ndị kala anyị ụka tata. Anyị na-ekene mma akọwabazi ọkọwago onwe ya. Fada eze mmụọ mana fada Unigwe from Ozobolo Iselu Ukwu Diocese. Fada anyị akpụrụ n'ọta akpọligo akpọrọ ya aka. Anyị wee na-ekenekwe nke a bụ anyị da 2 or 3 times ọ na-akara anyị ụka ebe a bụ Chrysanthus Ugoje. Fada anyị kenere go. Daalụnụ. N'otu aka nke anyị na-ekene ndị altar server na-agbalịala o Chukwu gọzie unu. Ọ na-anụkwa asụsụ m na-asụ. Aha. Na-ekele ndị kwaya n'ụzọ pụrụ iche, na-ekelekwa ndị sista nọ n'etiti anyị, na-ekele ndị ọhụrụ bịaranụ na ndị ọzọ nyere aka n'ụzọ dị iche iche, onye anọnsa, ọkatkiso na ndị ọzọ. Ma gị onwe gị kpọrọ ịbịa ụka ihe, maka ụfọdụ nọ n'ụlọ ha akpọghị ya ihe mana ịkpọrọ ya ihe wee bịa ụka. Chukwu ga na-aga n'ihu wee na-eduzi anyị na-agbaziri anyị site na Kristi dị nwe n'anyị. Kati akọwago onye bụ Chrysanthus Ugoje. Anọ m na Louisiana. Ọ ebe m si bịa ụzọ tere aka mana abụ m onye ọlụ diocese awọ mma. Ihe a ugboro abụọ m na-aka ụka ebe a. Father, thank you so much. A na-ekene gị. Father, kwuru maka revival. Kọwa ya niile a gbaa mbọ bịa revival. Ihe a si mee ma ha nke Chukwu na-akpọ n'ebe ụzọ ọ dị soro bịa ka ị gee ntị nara ozi Chukwu. Amen. Maka ịkụ na ọtọ wee gbasaa. Onye nwe anyị nọnyere unu. Ulata n'isi unu ka unu nara ngọzi Chineke. May the Lord go before you to lead you. Amen. Behind you to defend you. Amen. Beside you to protect you. Amen. And above you to bless you. Amen. Ka Chukwu ji ike niile gọzie unu na nwa na mmụọ nsọ. Misa gusigo lawa n'udo. Hymn 23.